ịga na ịgba nke na Edo steeti gagwa ndị a sị n'ihe unu na-asụ unu na-asụ gịnị ka ihe unu na-akpọ kom na okwube unu ha sị na ọwụ bịa kedu ihe unu na-akpọ hand na okwube unu ya sị na ọwụ aka kedu ihe unu na-akpọ water ya sị na ọwụ mmiri. That is how we were able to connect the dots. Nenian Omaleze kenembi Omaleze de maybe Omaleze unwa pine leaf Omaleze unwa bishop Igbo kelemon Igbo rien Igbo non Igbo zon Igbo zon unula anya nwoke dịka onwe ga ahụ m ya sị na ụmụ onye Hausa dede ga-ekwu ya ịhụ m ga sị na ụmụ onye ebe nwafọ Igbo nwafọ Igbo nke m bịakwara dị special bịa pụ iche maka na anyị tụrụ m ugo anyị abịa na ihe a na-eme n'ala Igbo anyị chiri ọzọ na-abụ ọzọ ugo na-abụ ka anyị chiri ụmụ Igbo ndị ọma ndị mụ na ha so emekọ ihe ọma ebe a nọta awụ na Steel Village nke nọ na Rivers State nke nọ na Obi Igbo nọ na Rivers State. Eji m the brief history of Steel Village, and this Steel Village is a testimony to the Igbo resilience. Steel Village was a place showing to the rest of the world that na Umu Igbo can achieve everything and anything happen. This place used to be a bush, always here. In the Steel Village, actually, but I am saying this in the respect of our viewers who are outside here, who are not here. That but this place is a testament of what real estate can do to the Igbo nation. This place, from how they call mile 3, mile 3, Diobu. Thinking that I wouldn't happen on mile 3. That in a high way nothing, you know, that in that enterprise I want. But the resilience of Onyi Igbo did not allow him to go back home and start wailing. No, the resilience of Onyi Igbo, the survival instinct of Onyi Igbo, where he said, go inside that bush, go and develop it. No. And today, 2026, no. The 11th day of February, no. Kaina Agunu, that in this whole place, what trillions of naira, trillions of naira, that no Onyi Igbo be there from bush. No. They did not go home to cry. They did not go home to wail. They did not go home to shout marginalization. How transform Weba into a multi-billion, a multi-trillion naira dollars, in fact, business. And that is the power of the Igbo man. And that is what real estate is all about. Because I can't tell, I'm sure that in a any space, no here again. Millions. But they baby do like a bush. That is the same thing that we are telling you in Pine Live Estates and Properties Limited, that there is nothing like second-hand land. There is nothing like a land now value. It's a lie. Right here, in our brochure, in our land menu, you will be seeing lands. We will be seeing lands in Noka. But that place has potential. Well, for the purpose of introduction, by recognizing the enterprise of the Igbo man and the people who has built this place I know today, Ebawo Steel Village. I have recognized you, and it is time for me to introduce myself. Unify Igbos now on Namen TV. Kedi ha na-arụ anyị nwekwara n'ọrụ ọzọ. Ihe a na-arụ wee gaa n'Igbo niile anyị nwa ka ọ soro the identity revolution n'ala Igbo taa. Ebe eji nwee the first
Ikwere President General of Ohanese and Igbo, or the first President General of Ohanese and Igbo of Ikwere extraction. And this person in particular has been instrumental in that journey. Anyone agari Igbo niile Gano Bobo. Now when do Bobo na ihe ha na-asụ Igbo na so therefore for their culture and everything, they were the hidden history. Ihe mere onye Ikwere ge enye Opobo ji ase na owo onye ejo. Onye Opobo awo onye ejo. What they have is just an identity conflict, an identity crisis. The whole Ikwere local government area, the whole Port Harcourt local government, Ghana Obiakpo local government, Ghana Emoha local government, Ghana Ikwere local government area, caused an identity revolution, an identity and a cultural revolution. All by the grace of God. And even in Ghana Delta North, Ebaporo, Anyoma. Today, Ndanyoma na imaginate how were the 6th southeastern states. So by the grace of God, and I feel so proud, and I feel so so proud about myself that in a Chineke Jim but it started from just Facebook posts. Egana local government, Egana Enwani, Egana Eka North, Eka Southeast, Egana Eka South or Eka North, yeah? Egana bank in those states. Gawanda say you know na so come na okube unu ha si na owu bia kedu ihe unu na-akpọ hand na okube unu ya si na owu aka kedu ihe unu na-akpọ water ya si na owu mmiri. That is how we were able to connect the dots. And today I stand proud to say that I am a proud ambassador of Pine Living Estates and Properties Limited. We later designed a program which by the grace of God, Pine Living Estates and Properties Limited adopted that program, adopted that initiative. That is an international project. I'm winning. Ghana, all the whole African countries, and by the grace of God, we will be starting a tour of Europe by this year. Because a lot of Igbo, through migration, through exile, exile because of Nigeria, the marginalization, the persecution, and they left, they traveled. We will be going to the Caribbean. That is how we went to South Africa by the grace of God through Pine Living Estates and Properties Limited, and we were able to meet a lot of